Igbo bụ Igbo, ekene m unu. Aha m bụ Maazị Obinwoye, onye eji omenigbo wee mara. Abụ m onye isi otu oziọma Igbo, otu na-ahụ maka nkwalite asụsụ Igbo na omenala Igbo, ọkachasị asụsụ Igbo. Anyị abịakwa ọzọ n'oge ilu Igbo. Na nke taa, ihe anyị ji mere isiokwu bụ aka nri kwọọ aka ekpe, aka ekpe akwa aka nri. Aka nri kwọọ aka ekpe, aka ekpe akwa aka nri. Nkọwa ya ọ bụrụ ị na-emere mmadụ ihe, eburukwa n'obi na onye ahụ ga-emekwara gị nke ya. Ị na-emere mmadụ ihe, eburukwa n'obi na onye ahụ ga-emekwara gị nke ya. Aka nri kwọọ aka ekpe akwọọ aka nri. Anyị gazie na ntụgharị, ya bụ translation. Anyị agaghị asị if a right hand washes the left hand, the left hand will now wash the right hand. Ana m esi etu akọwa oge ọbụla maka enweghị ilu ndị ọcha dị etu ahụ. Ntụgharị ya bụ when you scratch my back, I will scratch yours. When you scratch my back, I will scratch yours. Maka na nke a bụ ilu ndị ọcha. When we now come to the interpretation will be when you are doing something for somebody and you are expecting the person to return what you have done for him back. When you are doing something for somebody and you expect the person to return what he has done for you back, he or she has done for you back. When you scratch my back, I will scratch yours. Aka nri kwọọ aka ekpe akwọọ aka nri. Ụbọchị ọzọ anyị wepụtakwala unu ọzọ. Ngwa metụrụ m aka n'akara ịhụnanya, tinyekwa okwu na ngalaba okwu, tụsakwuo ozi a ma sonyekwe m. Please like, comment, share and follow. Ka o mesịa nụ.